Ndị Igbo ọhaneze na-ege ntị, ihe wetara anyị n'ụbọchị taa bụ nke ndị bekee kpọrọ time telling, maọbụ ịkpọọ ya telling time. Achọrọ m ịkọwa ụdị oge dịgasị iche iche enwere n'asụsụ Igbo na ihe a na-akpọ ha. Time bụ oge. Ndị Igbo kpọrọ time oge. Ngwa ka anyị mara nke mbụ nwere n'isi oche m ihe a na-akpọ ya n'asụsụ Igbo. Anyị nwere second. Nke mbụ anyị nwere bụ time, nke m kọwara si na time bụ oge. Abịazịa n'ime oge, enwegasịrị oge dị iche iche na afa dị iche iche a na-akpọgasị ha. Igbo kwenyere na a na-akpọ ha. Nke mbụ, nke ọzọ, nke abụọ nwere bụ second. Gịnị bụ second? Second bụrụ tinkpọm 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 bụ second. Anyị nwere ihe a na-akpọ minute. Gịnị bụ minute? Minute bụ nkeji. Nkeji. Minute bụ nkeji. Gịnị bụ awa? Awa bụ elekere. Awa bụ elekere. Awa bụ elekere. Anyị nwekwara ihe a kpọrọ early morning. Early morning. Early morning. Early morning bụrụ ụzọ ụtụtụ. Ụzọ ụtụtụ. Anyị nwekwara nke a kpọrọ morning. Morning time. Oge ụtụtụ. Oge ụtụtụ. Anyị nwekwara 12 noon. 12 noon bụ etiti ehihie, ma ọ bụ ụfọdụ kpọrọ ya n'ọha mbara ehihie, mana ha ncha bụ etiti ehihie. Afternoon bụrụ ehihie. Ihe ọbụla mbụ 12 noon a na-akpọ ya etiti ehihie. Evening. Evening ebe a pụtara mgbede, maọbụ ịkpọọ ya uhuruchi. Ndị ụfọdụ kpọrọ ya uhuruchi, ndị ụfọdụ kpọrọ ya mgbede anyasị. Anyị nwekwara night. Ụfọdụ kpọrọ night abalị, ndị ụfọdụ kpọrọ ya anyasị maọbụ abalị. Anyị nwekwa midnight. Akpọrọ midnight ndeeri. Ọhịa akpọrọ midnight. Midnight bụ ndeeri. Ndị ọma na-ege ntị, ọ bụkwa Ada Ngaladu. Biko nyere anyị aka tụsa ozi a inweta agazie.